Barrister Ifeatu Obi Okoye ka ahọpụtagoro dịka onye isi ọhụrụ nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA na Anambra State, bụkwazi onye ahọpụtara n'ịgbaso iwu na-achị ya bụ otu APGA. Ahọpụtara ya ma duo ya n'iyi ọrụ yana mmadụ 29 ndị ọzọ bụ ndị nke ahọpụtakwuziri na ya bụ nhọpụta were ọnọdụ n'ogige ọkammụta Dora Akunyele Women Development Center nke dị n'Awka. Aka na-achị steeti ya bụ ọkammụta Soludo, osote ya bụ Dr. Ibezim, ndị ejikwu ha agba izu n'otu APGA nakwa ndị ahọpụtasịrị site n'ọnụmara wọdụ dị iche iche maka ịbịa sonye na ya bụ nhọpụta n'oge mmemme a na-ewere ọnọdụ. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ime ndị ahụ tụrụ ugo na ya bụ ihe nrọpụta ndị otu APGA merubelu bụ nnọọ ndị arọpụtara site n'ijikọ aka ọnụ nke mmadụ niile ndị kwenye na ndị ahụ arọpụta ga-eme nke ọma karịa ndị ọzọ. Ụfọdụ n'ime ọkwa ndị ọzọ dịka State Welfare Secretary nakwazi Youth Leader na imerime ndị ọzọ bụzi nnọọ nke ọtụtụ ndị mmadụ na-ekwenyeghị, nke meziri eji wee kpọpụta ndị ahụ wee kpọzie ndị mmadụ ndị bịara ya bụ ihe nrọpụta ka abụ ndị ga-ekwu ndị ga-ejenụ ka ọ na-agwa ndị ahụ arọpụtara ọhụụ okwu. Aka na-achị steeti ya bụ Gọvanọ Soludo rụtụrụ aka mkpa ọ dị na ndị ahụ arọpụtara ọhụụ ga-agbanyesi ike ịhụ na udo tọrọ atọ na njikọ aka ọnụ n'ịkwalite otu APGA ga-abụ ihe ga-aga n'iru iji wee mee ka ya bụ otu APGA na-aga n'iru otu o kwesịrị. Gọvanọ Soludo kweziri nkwa na dịka onye isi APGA na Naịjirịa gbaa gburugburu na ọ ga-agbanyesi ike ime ihe kwesịrị na ọ ga-eme ịhụ na ya bụ otu pati APGA ga-aga n'iru bụrụ ejiamaatụ n'otu ndọrọndọrọ ọchịchị nọ na Naịjirịa, ebe ọ kpọkuzi ndị ahụ tụrụ ugo na ya bụ ihe nrọpụta ka abụ nnọọ ndị ga-agbanyesi ike ịlụ ọrụ ha karịa otu esi wee tụọ anya n'aka ha. Onye ji ọkwa Chief of Staff nyere gọvanọ steeti ya bụ Maazị Ernest Ezeajụghị nọrọ oge a na-agba ya ajụjụ ọnụ maka ya bụ ihe nrọpụta emerubere na ya bụ ihe nrọpụta bụ nnọọ nke ghere anya oghe ma bụrụ nke enyefere ọchịchị n'aka ndị zuru ka eme, ndị ga-eme ka ya bụ otu APGA bụrụ ihe ga-esiwanye ike karịa ka ọ dịbu na mbụ. N'okwu ekene ya bụ onye tụrụ ugo dịka onye isi otu APGA na steeti a bụ Ọkaikpe Obi Okoye kenere nnọọ Gọvanọ Soludo ya nakwazi ndị eji Ohuu agba izu n'otu APGA maka mbọ dị iche iche ha gbara iji wee hụ na ya bụ ihe mmemme nrọpụta ndị ọchịchị nke otu ahụ bụ nnọọ nke gara sirili welele ma kwee nkwa ijikọ aka ọnụ ya na ndị otu ya ịrụpụta ebumnobi eji wee rọpụta ha. Ọ kpọkuzi ndị eji Ohuu agba izu na ya bụ otu APGA na steeti a ka abụ ndị ga-agbanyesi ike inye ha nkwado otu o kwesị iji wee hụ na ha lụrụ ọrụ ha nke ọma. Gọvanọ Soludo nọzi na ya bụ ihe mmemme were asambo nnabata nyefee n'aka ndị ahụ arọpụtara ọhụụ ịchị n'otu APGA n'ogogo dị iche iche na steeti a nakwazi na Naịjirịa gbaa gburugburu.